unu n'anya n'ife onyonyo a unu ya afụkwanụ n'ife ekwuru ka a na-eme tata anụnwa bụ 15th of July 2025 na-esigokwanụ London wee bunata ozu former president Muhammadu Buhari wee bunata ya n'obodo ya ebe a ya anọkwanụ wee mee mmemme akwamozu ya na unu nekwa n'anya unu ya afụkwanụ mgbe flight ndị London je bunata ya unu afụzie nke flight nke ndị Nigeria jezi wee jeburu ya wee bujezie ya na steeti ya ebe a ya anọkwanụ wee mee mmemme akwamozu ya unu ya afụkwanụ mgbe green white green ejikwanụ wee kechie akpati ozu eji wee kechie igbo ozu famazi na-etinyere ya n'akpati ka eji ute wee kechie mana ife anyị ma bụ na-ekpukwasara ya bụ ozu green white green iji wee na-egosi na former president chiburu Nigeria Muhammadu Buhari na-ebunatagokwa n'ozu ya ka eme mmemme akwamozu eburugokwana ya wee na-eje ebe anyị anọ wee kwụnyere ya ugwu ikpeazụ ebe anyị anọ wee kwazikwana ya wee nyie ya unu makwa na ndị na-akpụ isi ana na fa hakwa ebu mbekwu edebela ọla na ka eburu ya kwara ya bata tata anụnwa ka a na-akwakwanya bụ ozu tata anụnwa ka ya enyikwa ya bụ former president Muhammadu Buhari na nke agbakwa nke ka etinye na friji ka ezibezie ụmụnna zibezie ụmụnne zibe ikwu zibe ibe ka akpụta efi kpụta ego kpụta atụrụ kpụta gwogwo tigbo siwe nri na-eme nke a mba ọ bụghị ka ndị Hausa si eme nke fa ọdụ ka enyichazie ozu onwezie mmemme ọzọ so ya fa emerụzikwa wee na-eje mana onye nwụhakwana mbọtị ahụ enwuru ka a na-etinye ya na enwere ike nwa tatarị na ọ bụrụ na otekata aka echie eburu onye ahụ kechikọọ ya n'ute jee tie ya n'ala onye nke ahụ agabagokwa na ọdụ ọkwa nkafe ise wee na-eme ife mmọchụwa ebe a na-echekwaba ozu ebe a na-echekwaba ndị nwụrụ anwụ akazie 1 month 10 months 3 months ka e wee kpute efi ka ikwu na igwe wee bịa ka ndị nwa wee bịa ma ndị ya akụ egwu ma ndị ya eti egwu na ndị Hausa dọkwa nkafe esi eme ntu ya eti eme na nke fa bụ na onye nwụhakwana eburu ya ka gwa n'ime ana nke a ga-aga onwezikwa mmemme ọzọ fa ya emerụzikwa so ya n'azụ n'ọkwa ife nnu wee sị ka m wetara unu na unu nezikwa anya n'ife onyonyo a na unu ya afụ na-ebunatagokwa n'ozu Muhammadu Buhari former president chiburu Nigeria Major General na ọ natagokwa anụ na Nigeria ka etinye ozu ya n'ala n'ọkwa ife unu na-afụzikwa kịta unu makwa na ndị ugwu na-emegasị ngagharị wee na-enwe aṅụrị na ya bụ Muhammadu Buhari na ọnwụgo amakwa na ya bụ ife oyi egosi ndị nọ na ndọrọ ndọrọ ọchịchị kịta anụnwa ka ọnwụ Buhari ya si wee dị ka ndị ọchịkwanụ sikwanụ wee na-eme pati na-enwe aṅụrị na ọnwụgo ka fa wee maa na ya bụ Buhari na ọchịtalụkọ na ọchịtahụ fa nwa na-achịkwanụ fa maa na fa ya echenji ya ka fa chenji steepụ fa malụkwanụ na ndị fa na-achị bụkwanụ mmadụ na ya bụkwanụ ụmụ atụrụ anyị abụghị ụmụ ewu n'ọkwọ ntụfa si bụrụ mmadụ ka anyị nwatikwa wee bụrụ mmadụ na ife na-atọkwanụ fa ụtọ na-atọkwana anyị ụtọ nke na-enukwanụ fa inu na-enukwana anyị inu ka fa chenjikwa n'aka maka mbọsị nke fa n'ọkwọ ntụ ọdụ Buhari onye ọbụla na-enwe aṅụrị na-agụ egwu ka anyị etikwa wee na-enwekwa aṅụrị na nke fa chịrị anyị wee na-agụkwa egwu mana fa chịta ọfụma ọha ya na-ebe akwa na fa nwụrụ fa chịtaghị ọfụma onye ọbụla na-enwere aṅụrị ka Chineke si wee bupụ fa n'ụzọ wee na-akụkwalụfụ ụdị egwu a na fa akụ n'ugwu Muhammadu Buhari ya Muhammadu Buhari ya Muhammadu Buhari ya Okeke na Okafọ na-enwere aṅụrị ọdụ ụnụ ka ya bụ Muhammadu Buhari ọchịtalụ ndị Kano steeti befa ọchịtalụ ndị obodo fa wee na-agbọ pati na-enwe aṅụrị ma ụmụazị ma okenye wee na-enwe aṅụrị na ya bụ Muhammadu Buhari na ọnwụgo ụnụ afọ na ọchịchị ya na-egosi na ọdụkwakọ na ọchịtaghị ofe ọfụma maka na ọ bụrụ na ọchịtalụfe ọfụma chịtakwana Naijiria ọfụma ka kịta anụ Okeke na Okafọ a na-ebe kedu ife o ji wee nwụ na nwoke abụkwa ezigbo mmadụ na nwoke a melụfa nke a ma o melụfa nke ọzọ mana kịta anụ nwa ọ nwụrụ nwere onye onofuru na-ekwu n'ugwu zu ugwu Hausa ahụ na nwoke abụkakwa mmadụ ma o melụfa nke a ma o melụfa nke ọzọ ewee were ohere a wee na-ayọ ndị na-achị ị na-achị n'elu ị na-achị n'ala ị na-achị na nzukọ ị na-achị ebe ọbụla e nyere gị iburu onye isi ka ị na-achịkwata ndị mmadụ biko nene ka ị maa na ị na-achịta ọ bụrụ na ihe achịta na ndị na-achị na-ebekwa n'akwa na-eti mkpu ka iche njikwa n'aka ka imewefe ọfụma maka na mbọsị nke urukwa nwekwa onye anyị anwụ na anwụ igwe niile ejijekwa n'ụzụ mbọtị ya anwụkwa na-enwere aṅụrị onye egosi na echetaghị ọfụma ọ ka hụ mmanụ imere ọfụma kịta ọ ya bụ mbọtị nwụwarị onye ọbụla na-ebekwa n'akwa na onye dị etu anwụrụ na onye dị etu anwụrụ ọ na-afụgonu na Muhammadu Buhari na ọnwụgokwa ndebie na-ebezikwa n'akwa ka mkpụrụ obi ya zuru ike na ndokwa orukwa na ọzọ ajụjụ nke ya ọgwa Chineke na ndị agha nyere ya n'aka na ọchịtalụfahụ ka a nla ka ọ ya agwa ya amazi ndị ọ ya agwa mana onye ọbụla ya aza ajụjụ nke ya n'ikpeazụ ọkwa ife nnụsị ka m wetara unu na unu n'anya n'ife onyonyo a unu afụ na-ebunatagokwa n'ozu nwa na-ekwu maka ya na mmemme akwamozu asarugokwa ọkụ
na ọ bụrụkwa niile eje ijebekwa kịta anụnwa bife enyikwa ya maka na enyikwa ya akwamozu agbatakwana olesi na ya ejebezikwa na be Muhammadu Buhari ijezie neta nwunye na ụmụ ya na ndị ọzọ na akwamozu bụkwa tata ka ọ na-afịọ tata ka ọ na-ebi anụta ka alaeze anụtakwa m nke atị ka nkara unu ka njebekwa ka mmadụ na nwere ọzọ mma anụta ka m bịa kakwala unu n'ọkwa aka ọrụ m ekenekwa anụ m unu udochianụ.